nekwanụ nwoke jelu n'ụlọ be nwoke ibe ya ka o jee ṅụọ nwunye nwoke ibe ya ala ka ikpu n'ede ka o wee laa ya ọchụ. Hei, ka nwaanyị nọ na di wee tinyere ya mkpu ọchụ nke bụ na nwoke anụnwa yi akwa buru amahụ na nwoke nwe ụlọ nọ n'ụlọ. Nwoke a wee buru mma oge wee pụta. Unu fụkwa mma oge ọbụlọkwa nke eji asụ ahịhịa, n'ọkwa mma oge eji egbu ọjị ka nwoke anụnwa bụ wee pụta wee sị na oyi egbujiri nke anụnwa yi akwa buru otu aka. Hei, ine n'ife onyonyo a obiri gbogbo ya amagide egwu ya atụgide ka esi apịa mma ka o si wee chi igbujiri onye nke anụnwa aka, na ebe okwu sizi wee ka njọ bụ na onye nke anụnwa yi akwa buru na-akọwa no ex-wife ya ka onye nke a na-anụ and na mmadụ na-abụ onufulu ebe a bụ nwanne na nwanne. Hei, ọ na-abụ nwaanyị amoosu ka fa na-anụ bikonu? Kedu ka onye yi akwa buru ya esi wee na-anụ nwaanyị? Ọ sị na ọ ya anụzi nwanne ya nwoke ejekuchie. Ọ na-abụ na mgbe onye nke yi akwa buru na-anụ nke nwaanyị ahụ na nke anụnwa bụ mma oge na-eje alarịbu nya bụ nwaanyị, o wee nụbazie ya onye ka nya bụ nwaanyị nụziri ogeri na-abụ wee marụ nke ka mma. O wee nọrụkwa n'ụlọ nke onye anụnwa wee na-akpọkwa nke nụburie bifo yi akwa buru na ya bịa ka fa lụọ ọchụ. Hei, akụkọ nke a o nwekwa anụ ka ọdụ ụmụnne na-abụ wee chi igbu onwe fa ebe anụnwa maka ọchụ maka nwaanyị. Kedu ka nwanne ya esi nụkata nwaanyị nụdebe nwanne ya ejekuchiri na-anụ? Kedu ife imere spet nwoke? Nke bụzikwa na ka nya bụ ọgụ na-aga n'ihu, onye nke bụ mma wee na-apịa onye nke yi akwa buru mma si n'oyi egbue n'oyi egbujiri ya aka bifo ịmara ife na-eme nya bụ mma wee danahụ ya. O nwere ndị na-esi ife onyonyo ebe ahụ, ofu onye wee sị ka a ghara inyezi onye nke a mma o gbuo onye nke anụnwa. Unu amakwa na o nwere ndị na-ebe ahụ si na si welu mma anya onye egbuo onye anya gbuo ya na ya gbuo ya na ya gbuo ya. E wee welụkwa nya bụ mma wee nye onye ọga gụnwa na-asị na ị chọrọ igbujiri onye aka iche n'oge onwe gọọmenti ntu a ife onyonyo na-ese ime ọ na igbu onye a n'ihi eje nga ijebe nga nwunye ya ejekwa na-ala ọhụ ọzọ. Nwaanyị ji ụtụ amụ atụrisi ebe niile ọ lapụ onye ọla ọnya sọsọ unu na-abụ ka ọ ka lagoro ịma unu ama ndị ọ lagoro bifo ọ laba unu. Nwaanyị unu fụrụ na-atụ mgbere ọchụ, hei, ka unu ji eburu debe n'ụlọ sị na unu na-anụ o wee na-achọ ka unu gbusisi onwe unu maka nya bụ nwaanyị. Ka onye nke a na-apịazi onye nke anụnwa mma, onye nke a wee na-agwa ndị mmadụ mbụ nke yi akwa buru na nya bụ nwaanyị a na-ekwukwa okwu ya n'ọkwa ex-wife ya. Ozugbo o kwuru na ex-wife ya, onye nke anụnwa bụ mma iwe ya wee duzie too much, o wee na-apịazi onye nke a mma ka ọ pịa gbuo. Ị na-etizie ọ na-abụ na ex-wife ya ka ị na-anụ sị na ị na-anụ ex-wife ya. Onye nke anụnwa bụ mma na-asị na ya na onye agha abụzi nwanne na oya eje weta ọsọ ọjị. Ọ sị na onye a na ọya abazi uru and ya na-akọwa na onye nke yi akwa buru na mgbe ya na nwunye o jere ije lakịta anụnwa gbasa na onugo nwaanyị ọzọ and nwaanyị ọ nụrụ amụtago nwa. Ndị na-ebe ahụ wee na-asị ya na ohi ife ọ na-agwa onye a ka o kwesịrị ịda agwa ya na ka o si agwa onye okwu na-asị ya na ex-wife ya na ọ na-emekwa onye nke a bụ mma iwe a na-ewe ya na ebe ọ bụ na ya bụ nwoke na ọ bịago n'ụlọ be nwoke ibie ka ọ bịa lụọ ọchụ nwunye nwoke ibie na ife o kwesịrị ikwu ide ekwuzi ebu na ya amaghị ụma nwanne ya gbaghara ya n'ọdụ sọrị. Ọkwọ mgbe a ka efuru efu ya yi akwa buru na o wee ghọtarị na ife o mere na ọ bụghị ezigbote ife. Mgbe a ka onye nke a jezi weta ọsọ ọjị ka o wee gọrọ ya ọfọ. Onye nke a nọrịzie wee na-asị ya n'ọdụ sọrị, mana onye nke yi akwa buru na-akọwa na ọ pụrụ anụ ya bụ ex-wife ya na di ya anụnwa unu na-afụ bụ mma na fa akpacha anya wee chọọ ka fa teboo ya. Onye nke yi akwa buru wee na-akọwa na ọkwa ex-wife ya bụ ife na-akpụ ya na foonu na-asị anya bịa ka fa lụọ ọchụ, ya bịa ka o tinyere ya mgbu ọchụ na ọka na-agba mmiri na di ya ha alazi ya ọfụma na o chetakwa ntu o si alagbu ya mgbe fa na-anụ n'ọgwa ife nwaanyị gwagiderie bụ ife buteziri ya n'ụlọ be di nwaanyị ka ọ nọrọ be di nwaanyị wee laa ya. Hei, nwoke a ji mma wee na-akọwa na ọkpọkwa onye a wee bịa bie farichaa nri o buru ebupụ ọdụ ka o nwere ọrụ fa na-alụkọsị fa na-alụ ọrụ grupu. Onye nke anụnwa bụ mma wee na-asị onye nke a yi buru na okwo na-eme na o nwere ego na ya weta foonu ya ka ọ transferi ego niile dị na akaụntụ ya na money point ya. Ọ sịkwa na nwunye ya na-agwa ya nya akpọzina ndị ọyị ya nwoke a bịa n'ụlọ befa. Nna unu fụ ife mee n'ife onyonyo a egekatago m ya na-asị kedu ụdị ka ekwensu dị ife nke a bikonu. Onye nke a wee na-asịzi na misteki o mere bụ na ọ bịarụ na be nya bụ nwaanyị ịbịala ya ọchụ. So nna ọ bụ na nwaanyị abụghepụrụ gị ọchụ n'ụlọ be ya ebe ịma na o nwere di na ọ na-anụ di ọzọ and na di ya bụ nwanne so ị nọrọ ebe ahụ na-ala ya. Hei, ọ dụghọnụ mmanụ gụ na ya agbasago bụ na ọ na-agbasago hapụzie ya ịnụgo nwaanyị ọzọ. Ntu ahụ ọ na-akpọ na foonu gụ bịa laa ya. Ikwesị ịma na ya bụ nwaanyị bụ ekwensu na ya bụ nwaanyị bụ ajọ mmụọ. Ị brọkụ ha nọmba foonu ya nya kpọdebe ọ kpọọ ya were foonu nye nwunye nke si anyazi ya nya hapụrụ ya di ya nya kpọzina ya na unu na-aba agbasago
ọ na-akpọ gị na-ege ife ọ na-akọrọ i wee jebebe nwoke ibe gị jele ọchụ nwunye ya. Hei, ọ bụrụ na nwoke a gbujije gị aka, ọ sịkwa na oyi egbujiri ya aka, nke a na-asị ya na o gbujiri ya ofu aka, nyanwa egbujirikwa nyanwa ofu aka. Ọ bụrụ na o gbuzie ya ebe o ji gbujiri gị aka, ị ka ya egbukwu ya ifu onye ji mma ị na-asị ya na iwe ogbujiri ya aka igbujiri ya aka. Na anụkwa na ụdị akụkọ n'ụlọ be ya kwa. Hei, alụ mara ụdị nwaanyị ị na-anụ, mara ụdị nwaanyị kpọbatara n'ụlọ. According to nwoke a bụ mma, ọ sị na ọ fụrụ meseji niile onye nke anyị buru na-ese ndịrị nwunye ya, n'oturu da meseji ka o ji wee debiri fa wee jidezie fa ike na ọfụ dị meseji jụzie nwunye ya, o kwuo eziokwu, o wee sị anya lata nke o wee lata ya. Ụna na-afụkwa ụfọdụ ụmụ nwaanyị bụ ekwensu, ụfọdụ ụmụ nwaanyị bụ ajọ mmụọ na ajọ mmadụ. Jeenụ na Baịbụl ka unu fụ ife ụmụ nwaanyị merụ ndị mmadụ, ma ndị ike ma ndị prọfet. Ụmụ nwaanyị kpụrụfe isi ejighị agụba, nke akpọ kpụrụ sansi nke a na-akọ. Ụmụ nwaanyị trọst ọfa agụ na ọnwụ ga na-eje na ife na-ewedu m iwe n'ife onyonyo abụ na-ekwesịrị ịkpọpụta ya bụ nke nwaanyị okwulu ọnụ ya dịka onye nke a na-ekwu nke ya. Nke nwaanyị ekwuo bifo di ya achọwa onye oyi egbujiri aka, enwere ike ekpechi ikpe niile a, ọ bụrụ na nwunye ụka iyi egbujiri nya bụ aka sefụ ma ọ bụ ọkpa. Nke nọrọ na-asị nwanne na gị na ya bụzi nwanne, kedu ife imere speti ebe i jere ịnụ ex-wife nwanne nwoke, kedu ife imere speti? Fana abụ ya da afụkwa onwe fana abụ alagbugo ọchụ, fana abụ aṅụgo mmiri ikpu, onweghị nke fe emefobe, ọ hapụ ije nụrụ ya. Ọ na-enwezi nwaanyị ọzọ ya anụ apart from nke ahụ nwanne nwoke si na ọ ya anụzi, ịchụta nwozi nwaanyị ọzọ. And enwe ike eme nyocha na nzacha gụọ abụ onye bụ mma, enwe ike ọ bụrụ gị butere esemokwu ya na nke anụnwa ji wee so okwu, bikos ife nna afọ n'ife abụ mgbe ahụ onye nke a na-anụ ya ntu aka gụnwa sikwa n'azụ wee na-abịa na-alarị ya, ọ hapụ di ya gụnwa nụba. Ifugo onye nke ahapụkwa sikwa n'azụ ka ọ bịakwa na-alarị. Ụna afụkwana na ekwensu nwaanyị unu kpọbata abụ na unu afọ na ekwensu ka ọ bụ. Chineke mekwalụ ezinụlọ unu ebere na ya transfari ego niile dị na akaụntụ ya na money point ya. Onye nke yi buru wee na-asị ya so na ya na nwunye ya ma ụma wee chọọ izu ya oshi. Nna akụkọ abụrụkwa na obere akụkọ, ọ bụrụ na ichi nene ya bụ ife onyonyo